nzọpụta gị. Lee ka anyị hụ ebere gị, ọ dị nwenu, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe dị nwenu Chineke na-ekwu, olu nke na-ekwu okwu udo udo maka ndị nke ya. Enyemaka ya na-anọdụ ebe ndị na-atụrụ ya egwu, ebube ya na-anọgide n'ala anyị. Ewo, mee ka anyị hụ ebere gị, ọ dị nwenu, nyekwa anyị nzọpụta gị. Ebere na ikwudosi ike amakụla, ikpe nkwụmọtọ n'udo ebiela ọma. Ikwudosi ike ga-esi n'ala pulite, ikpe nkwụmọtọ ga-esi n'eluigwe na-eledata anya.